ihe karịrị mmadụ 70 ndị rugoro afọ 70 ya na 80 ndị ọkụzụ bụ ndị akwanyegoro ugwu n'emume akpọrọ ugwu okenye afọ 2024 ka anyị sonyere Joseph Ebocha maka akụkọ ahụ n'uju. N'okwu ha ka enyechara ha onyinye nkwanye ugwu ya nakwa ibugota ha n'ọkwa dịka ndị okenye ọkụzụ ka onye ji ọkwa ya bụ obodo bụ Igwe Prọfesọ Charles Anikweze, Chief Francis Okafọ nakwa Chief Leo Ojemenni nakwa Oriakụ Monica Mokwu ụgwọ kọwapụtara obi aṅụrị ha n'ihi onyinye nkwanye ugwu ahụ ma kwe nkwa ịganiru n'ọrụ ọma ha na-arụ nyere obodo ọkụzụ. Onye ji ọkwa eze ọdịnala obodo Ụmụeri bụ Igwe Ben Emeka, onye nọnyere ndị ọkụzụ na ya bụ mmemme ma bụrụkwa onye nwere ohere ibugota Igwe Anikweze nke ọkụzụ n'ọkwa dịka okenye nke obodo ọkụzụ, kọwara ime okenye dịka ngozi sitere n'aka Chineke ma kelee ndị ahụ nwere erere mbugota n'ọkwa na ya bụ mmemme maka irite erere n'aka Chineke. Onye ji ọkwa Director General nke ụlọọrụ National Senior Citizen Center Abuja, Dọkịnta Emen Omakoro, nke onye nọchitere anya ya bụ onye ji ọkwa Head Corporate Affairs, Media and Communications na ya bụ ụlọọrụ bụ Maazị Omini Oden, nakwa onye ji ọkwa Co-Chairperson National Senior Citizen Center Consultative Forum on Aging ma bụrụkwa onye ji ọkwa Minista na-afụ maka ụmụ nwaanyị n'ala Nigeria bụ Iyom Josephine Anini, bụ ndị kwupụtara obi aṅụrị na ọtụtụ obodo bụ ndị na-aghọtazi mkpa ọ dị ịkwanyere ndị okenye ugwu. Kọwara na ya bụ mmemme bụ nke gbasoro nzọụkwụ nakwa amụma ikike enyere ya bụ ụlọ ọrụ site n'ọkụzụ nke dị n'okpuru ọchịchị Oyi. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.